na-ajụzi m ife na-eme o? Ịmakwa na ike Jizọ ga-eruwe. Onye na-ajụzi m ife na-eme? Nwanne m, ọkwazi na ike Jizọ ga-eruwe. Anyị ga-akwadokwanụ ka ka anyị naba. Izọgụ pụtasịa obodo n'obodo. Ga-ekwete. Anyị ga-akwadokwanụ ka ka anyị naba. Izọgụ pụtasịa n'obodo. Obodo ga-ekwete. Anyị ga-akwadokwanụ ka ka anyị naba. Izọgụ pụtasịa n'obodo. Obodo ga-ekwete. Ụbọchị m jere egwu na Izọgụ, Izọgụ n'ihe eme ka m si bịa wee pụtalụ na Nkwachi, ebe niile wee bụrụ sọsọ mmọnwụ. Aso. M wee jụba afa ife na-eme, fasi na ikeji ndị Izọgụ elugo. Yes, now. M welituzie na moto ka m chọrọ ụzọ m ga-esi na luo n'obi. All right. Were pụta n'ezi a ka eme, ebe niile wee bụrụ sọsọ Abeg, give me mmọnwụ. chance o. M wee pụta n'ogbu onye ọma ebe Izọgụ n'ihe eme ọmụ abụchi Izọgụ arụsị eze Chioma agha. Anyị abịago ka anyị butere unu ike eji arọ ndị Izọgụ Nkwachi special edition. Taa ka akịnụkwọ ga-awa agbịrịgada. Ndị mmụọ mmọnwụ niile na ndị arọ ndị Izọgụ, ị ga-afụ ha niile live and direct tata. Onye si na ọ bụghị ya, ọ bụrụ ya emedo gịnị? So ebe ọ bụla ị nọ arọ ndị Izu, bịa gwara, bịa na Nkwachi tata. Ya wụ nnukwu mmọnwụ Izu. Agadi nwaanyị ga-aya akpịrị tata Ama na afụ ya. Nkwachi. Ya ihe nwaanyị. Ga-emechi ya tata ọ Nkwachi Izọgụ zugbo zugbo n'Izọgụ na ihe mee ọ ga-ezu tata. Gwa ya afa gị na ihe eji mara gị. Na brother, aha m bụ Nnachebe Efobi ebere ya sakara aka Izu Ọgụ. Ee, ihe a na-eme taa bụ egbogotere ka zụọ Nkwachi Izu Ọgụ. Ee, ihe adụ mbụ eme ihe ahụ, mmemme ndị Izu Ọgụ ka adụ mbụ emebu. So ọ bụghị taa ka ebidoro ya, o tegwo ebidoro mmemme a. Nna nna anyị mehodowela anyị, so ebidokwa bidokwa ya. So obi m ụtọ na taa bụ ee Nkwachi, taa bụ Ikeji ụlọ ndị Izu Ọgụ, taa bụ Nkwachi, the main day ọ ka gbogotere ka zụọ. Okay. Ndewo, udo dịrị gị, maazị. Ndewo. Ọgụ eke enwe maazị etikpere ya akwa ofu onye na-arọ ndị Izu Ọgụ ya na-emetụta ahụ Ikeji arọ ndị Izu Ọgụ 226 ịmara ebe a na-ebiabeghị. Ndị mmadụ jijere ebe niile, mmọnwụ jiri ebe niile. Kedu ihe na-emeta ụbọchị tata? Tawa Ikeji. Nkwachi kwa ya. Nkwachi. Kí na ọbụla hotel ọbụla ọnụ ụmụ nwaanyị ga-eti anụ. Onye mekwa aka ya ọgwụ. Ụmụ ibikwa ka ọ ga-ogwu ọkwalụ ọbụla telele. Ọkwa ya? Ọgbọ ọgụ nne na-agbalụ nwa. Ọkwa ya o. Ọgwụ onye obi karịrị na nwadị. Ndewo. Ndewo. Hey! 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 Ogidiga Izọgụ, Ogidiga Izọgụ. Ogidiga Izọgụ nọ n'ọgbọ. Akemi ikpe Okoli ka o si gbagote. Ogidiga Izọgụ nọ n'ọgbọ. Akemi ikpe Okoli ka o si gbagote. Hey! Mmụọ na mma meokwe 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 meokwe. Hey! Ogidiga Izọgụ live and direct Nkwachi 2026. Hey! Ọ gịnị ka ọ na-emedu? Onye ka ọ ga-abụ nwa ya? Kedu aha ya? Kedu aha ya? Mejọ Okonkwo. Hey, akụ nwata nkwọ fada. Hey! Hey, Mejọ Okonkwo, ndewo. Hey! Mba, aga m emekwa Mejọ Okonkwo. Otu ọ na-esi na dị. Kedu afọ ya? Enwere aha eji mara mmọnwụ ya? Enyi kwọ nwa. Hey, enyi udo, enyi udo. Hey! Ya wa atụ abụ eje ọgụ. Ọ bịara egwu na Nkwachi 2026. Atụ eji abụ eje ọgụ. Mbụba ka emu ugo ọcha. Atụ eji abụ eje ọgụ. Hey! Dike. Dike. Maazị, ka ị na-emere ụbọchị tata? Eh? Ọkwa ya? Ndewo, a na-agbagote. Nwoye edozi oji abụ eje ọgụ ọ na Nkwachi 2026. Ị na-anya n'isi m nwa, ị ga-ahụ oke bụ abụ eje ọgụ. Oke ọhịa Izọgụ live and direct. Oke ọhịa Izọgụ live and direct. Hey! Hey! Ọka Maazị Orisi. Maazị Orisi, Maazị o. Maazị Orense. Orisi, Maazị o.